93 FM onombaso zugegweji webria ugbu anyị ga-amalite ihe mmemme ị ga-amalite gebezi ugbu a bụ anyanwụ ụtụtụ gị na Obike nwanna Obike cheta na ọ bụ na ịchọ ka ị ga na-enene ihe ọbụla anyị na-eme ebe a n'ụlọ mgbasa ozi a Ogene na 8.3 FM ị ga na YouTube naanị dee Ogene 93 FM 93 FM point adịrọkwa ya ma ọ na Twitter edekwezi Ogene na 983 FM ị ga na-awọchi ife ọbụla anyị na-eme ebe a live ma ọ na Facebook na ị chọrọ Ogene 983 FM mana ị ga na-esonyere anyị yọtago na nene ife niile anyị na-eme ebe a program ọbụla ị chọrọ ka ị na-enene ka esi wee na-eme dịka na nke ụtụtụ a n'oge anyanwụ ụtụtụ ka anyị na-achọ ịmalite ugbu a ma ga-echefuna n'afọ mbụ Obike nwanna nwụba Obike ichoku nke ndị Igbo niile n'iru maka na Igbo ga-adịrọ ma chachara tata wee bụrụ ụbọchị bụrụ ọkụ ụbọchị ihe ise gị bụ onye na-ege ntị ama m na ị ga-alaiki ya tata bụ World Tourism Day yọtago wee dị nnekwu mkparịrị na anyị nebere anya kachasị ya le ụbọchị mba ụwa mapụtara maka ebe nlegharị anya ya ise wee dị nnekwu mkparị na tata anyị nebere anya n'ebe ọ gbasara ala anyị bụ Nigeria anyị si n'ala anyị bụ Nigeria wee gbadata na obodo anyị bụ oke na Anambra steeti a nakwazi bụ onye na-ege ntị n'ebe ahụ nọ wee na-anụ onu ịmagha ihe tinyere mmadụ JP yọtagoro ife afọ ma ndị ma obodo ndị ọzọ gasị ị ga-eme njegharị anya ilukwa ebe a sị gị na ebe a bụ ebe nna anyị Abraham chọrọ nọ wee chụọ aja ebe a ka a nọ wee mee Jesus Christ baptizim yọta mmiri a nọ mee Jesus Christ baptizim ebe a bụ nke a ebe a bụ nke a ebe a bụ nke ọzọ ife ndị a niile bụ ife ndị be anyị na-agba ofe n'elu bụ aeroplane wee gaa tinye nnukwu ego so ndị mba afọ obodo afọ Israel na-emeki ego na-emeki money yọtago ndị wee na-akwalite ọnọdụ akụrụba ya bụ obodo tata isi ka anyị na-ebe ekene ya n'ebe ọ gbasara ebe anyị ebe a oge m ga-emepe igwe ị ga-agwa m na obodo gị bụ onye na-ege m ntị ife i chere iji wee maatụ anyị nwere ihe dịka na-abịa na Anambra steeti anyị nwere ihe dịka Ogbunike anyị nwere Ogbunike cave anyị nwekwaziri Agụlụ Lake so ejego m ya bụ ebe na Ogbunike ọ bụrụ ife ịtụnanya ọ bụ na gị bụ onye na-ege m ntị ejebe ị kwesịrị ije ka ị nene ọ bụ ife ịtụnanya ịghọtago ka ị ma na ife dị so wee na-ajụ ka anyị ga-esi wee nye aka ife iche na ị ga-esi wee nye aka ụmụ ife ndị a niile wee nwee ike na-akpata gọọmenti anyị wesikwene na-akwalite akụrụba obodo anyị a so na ọ bụ na mmepe igwe na ịkpọ m ịgwa m na ife dịka na-abịa na mpaghara n'obodo gị ịkpọ m o nwere ife dịka ife ichelu gọọmenti kwesịrị ị na-elu anya ọ ga-abụ na ọ bụ na-achịkọ ya ọfụma pakeji anyị ka o si wee kwesịe na ndị mba ofesi na ndị mmadụ si obodo dị iche iche ga na-abịakwazi ya na-emebi na-agbara ọnwa anyafa ekeresimesi ịghọtago bịa ebe ahụ na-enwe aṅụrị na-esegharị anya esikwa n'ụzọ ahụ nye ndị mmadụ ọrụ esikwa n'ụzọ ahụ na-ewetara gọọmenti ego ha niile bụ ime gịnị imepe obodo dịka njem atụ ọgụgụ ngị gbasara ngwa ebe dịka ịga efe dịka na mmiri ọmambala area ịga efe dịka na ọmambara so nwere ụmụ ife ndị a niile ekwesịrị ka anyị na-enebelego isi anyị ife dịka mmiri a na-akpọ ezu na ọmambala amara m ifugo onwe gị si na-afụ mmiri ọ na-abụ mmiri jegide mmiri abụọ abịa ji amụọ na-achịkwezie nke a na-achị abịakwa ha ji amụọ ọzọ fa akụkọta so ifufu nọ nnukwu ife ịtụnanya ihe ndị a niile bụ ife kwesịrị gọọmenti kwesịrị na-enebanye anya
ekpoche n'odokwu dozie ya ọfụma ọ bụrụ ebe nnesegharị anya ndị mmadụ so na ọ bụ na ịkpọọ mụ gị wee na-ege ntị ma mgbape igwe okwu ịgwa m n'obodo gị o nwere ife dị ka ife dị otu a n'obodo gị na mpaghara ebe ị nọ ugbu a iche na gọọmenti bịa nye aka mezie ya n'oge na-ewetara gọọmenti ego ma wetakwazie mmepe obodo na 070 172228983 070 172228983 1110983 ị na-ege anyanwụ ụtụtụ na Ogene 98.3 FM gị na Obike nwanna Obike ichioku ndị Igbo niile ka anyị gaa n'iru onye ka anyị kene budoza nwanteje amen daalụ gaa n'iru okay okay ọ dị ma daalụ rinne yes budoza nwanteje point he make amaka father thanks reverend father thanks na woro mmụọ nke bụ eziokwu bụ na ya bụ ihe na-ekwu ọ bụ ife kwesịrị ekwesị ọ bụ ife jogburu onwe na nwere ebe abịa na ọma mbala na Anambra gba gburugburu agbanyere na Father Tansi si Agụleri dị n'ime ọma mbala na nwere ebe nwere ike nwere ebe ọ nwere ebe m na-afụta mana ebe ahụ izuru ọ bụ na otu esi akwadobe na mba ndị ọzọ niile bụ ebe ndị mmadụ kwesịrị ịga na eme gịnị ga abụ anị nsọ ebe kwesịrị ịga na ga wee na-eri anya na-eme ekpere na ihe ndị ọzọ niile ọ ga-abụ na ọ wụrụ na achịkọ ọnya na ọfụma kwado ya ọfụma na ọ ga na-ewetara gọọmenti Anambra steeti ego dịka ọ bụ otu onye na ndị mba ụwa maalụ yotago ụwa maalụ ọfụma bụkwazila onye nsọ not only na na-anụ afọ na onye nsọ ka ọ bụ so na ọ bụrụ na enwe ike nwee ebe edoro nsọ anyị ebe edoro nsọ otu ọ na-abụ jee asị na ejebela anyị nsọ I think na ọ bụ na eme ife dị otu na Anambra steeti na ọ ga-esokwa na-eweta nyekwu ọtụtụ ndị mmadụ ọrụ ebe ahụ ndị ga na-afụ ife ga-esi wee na-aga ebe ahụ oke daalụ rie na Budoza nwanteje onye ka ikene Obike Prince Ibe kedu ka mba ukwu mee mba akwa amaka n'ụtụtụ daalụ nwanne m gaa n'iru ihe ọnụ wepụtara amaka yes anyị nwetara n'ebe anyị nwere ịbụọ ka efe bụ ife a ọ nwere ebe mmiri na-esi na mkpụrụ ya na okwute were awụtu n'ala a na-akpụ ya okpu ka anyị na-akpụ onwe nke anyị na-akpọ ọsụrụ ịba n'ime inwe ike na-akpagharị mmiri a na-awụpụ awụpụ na-akpagharịrị onwe gị n'ala okpu ọ dị na ọwụ na gọọmenti ga-esi ihe anya n'ozicha anya ọfụma edobe sekuriti ya maka ihe na-atụ ndị mmadụ ekwukịtawo ndị nchekwa nke a dịkwa na Ogbunike ndị nchekwa nọ yes ndị nchekwa nọ ebe ahụ okay ndị nchekwa ọfụma anyị na-enwetakwa naanị ego nke budoza pụchara ndị na-ewu ihe na-ana n'iyi okay mana nchekwa ka onye ọbụla na-agbara ọsọ agọtacha anya like ọ tụrụ ahụ edevelopu ọsụ developu okwu rụcha anya ụmụ ibe agaghị arụcha ụmụ ihe ma ọ nwere eji arụchi ya gbaa mma onye bịa were moto ọ nọrụ nacha ọ nọ izu ụka ma izu ụka na abụọ na
Okay. All right. Dalo Rene is no so Okoya. I want to go on the name. Na Mbauku, right? Mbauku Okoya. Okay. Because we could know na government be eba one nelu ya bu eba anya ochie no ga lo nya mu ife ga no na ezu ike na enwo gasi anwure no ga nya aka na hotel government Anambra State ego. Okay. Na Mbauku principal base Mbauku wewe. Onya ga ikene. Dalo woni tono wonnem o woni tono wi o yes oh papa man papa ji mi se be we na kpo abaga na ngwa ganiru so ife mu ana tie bu wo ba eso no ya buga na redeem kitodi yes wo ka bo da anya nwa obuna government ti anya no ya we ti mili ndo ta ga doze ba nwa ka no go ti da mi pa sa ife ni me aga sigo ni ana redeem mo ga no alo seria hello na ganiru wonnem no obuna ga doze ya o e ta kwa no luku arike etu adu before e etu di mo da tu etu ko e ba lo ta go ni ko ni na mi amiri na bo man ya ka lo ka government ti you tu ni ya ka lo ke etinye individual etu ti ana no ne ta ni ne ade use to let us etu e say use up na ne petrol say use beer because all to prepare this step all the panel when to move that ya e bulu nko for don yesia o mo e the FCC the castle na street etu a enu ku no yes di da yen nu go nde nu ku mili di da yen da pa na park mili gasi so e ma ye ta mo ya magbo onwe ya amo ezu kwa government ya na erita kwa ya etu a na erita na nepa ụmụaka anyị eju ebe a nwere ọrụ nwee ndị sekuriti nwee ndị na-atụ maka mmiri na street tụọ ya gbagbo onwe ya okay ngwa dalo renne o dalo